Mbone management taken kwa mwana when I work about balance and share this very will I say encouraging or discouraging video, because now when I circulated that video online, I refuse to pay attention to it because it confirms some of the things we have been saying from day one. It actually confirms some of the things I knew day one. Our money in day one now. Our quest for freedom and our quest to have our own has been hijacked. Our quest for freedom and our quest to have our own has been hijacked by some individuals who only pay attention to their own selfish interest, to themselves and themselves alone. Why am I saying this? Also, we have a old video that doesn't disregard or dispute or disassociate or dishumanize to confirm na have ndalila no mad. Also, we have 10 years ago, also 20 years ago, that doesn't disregard the fact na ndalila no mad. Also, we have Anambra State, na Enugu, na Imo, na Abia State, na Ebonyi. The fact remains that these people are in our midst today. Many of us have forgot that video. The video is all over. Take your phone, go and search, do your research by yourself. You do some madanana, boano madekere, and they are gladly sharing it. The very face them follow EBM such thing, this type of act, bo. Mwenda hausa bugidegulu Christians no go hausa den na Jos. Enwolo gwano dayi. I will not mention the year. Can the madagali manibolo na onye na pay attention yama. Enwolo gwano mgbe ha na-eje ekpele in education. Anocha that ogwa. Many people Igbo ndị Hausa well amasakala hamba. That was ogwano chale ha makwete. Something that made ndị obodo ji wee nwuo di wee pụta bụ na mgbe ha bido gbuwe ndị Hausa na ha na-egbu ha ili anụ ha. That was my first time if ka ahụrụ anụ mmadụ n'ọkụ. That was my first time in my life if ebe ahụrụ anụ mmadụ n'ọkụ. I will repeat it again. Man, I'm going for this video. It brought back that memory. You see, okay, when did our people become like this? As long as this thing happened in the Emerungu Hausa. Because when they put on the comments and I say, hey, this is an old video. This was not ever done in Imo State. This happened in also Ebuka Ome. This video now. This video you put in Operation Python Dance Part 2 na nearby. Actually, they don't see. They actually push narrative. They don't push it. Kobolona hane meti or kobolona listener. No menani by. They will force it. Kobono menani by. That's when you say I don't care about this video, man. I don't care whether not 10 years ago. I don't care not 3 years ago. In as much as Nanda Kalubi, nature ano mad. Ili. This is what we do in our midst today. Because Haliano Okiki today, tomorrow Haliano Akafo. Haliano Akafo tomorrow. Haliano Okonkwanes tomorrow. Evil should not be encouraged in our midst. I repeat, evil should not be encouraged in our midst. And injustice shall never stand in our world. I repeat, evil should not be encouraged. Injustice should never be celebrated in our world, so that we will have a safe place, a safe zone, a safe society to stay. It have an act of evil and wickedness. What then goes against our rules and respect for Onyonwalam? Kedi ihe mmadụ megino wa data na iyi gbuchi onye ahụ lie ya.
no made a video blatantly showing your faces on camera and you go circulate that video or the ma. The law will catch up with you. The law will catch up with you. I keep saying this in that our quest for freedom and having our own has been hijacked by people who don't care what they do to make money, who don't care who they hurt in order to promote any belief on here. Or no according Islam. The quest for Islam isolation and Imiha has been hijacked by people who use the name Azialo using Islam and their people. So if this our quest for freedom has been hijacked to using our people to carry it out, then we shouldn't have that freedom, because this is not freedom. This is not freedom. CANNIBALISM. One day you will be a day no more. Ndị na-afụ ife onyonyo ofe ebe amara m ifugo video fa nwanne ifu video fa man wee nwere isi akwa ifu ndị a na-egbu ọwa na-akpọ ndị bande ghọtago ma ndị gboko nwanne eziokwu ndị emelụ ka ife ndị a mere ikiri ife onyonyo ndị ebe akwa ebe o si wee ka njọbara ndị a na-asụ asụ mana gị na-asụ ndị a jidere mmadụ gbuo ọnya ndị ka na-aba ọnya ka ebe a na-aba anụ fa ga-ata ime otu esi eweta ifena banana ma ọ bụ nke plantain tọchaa na ma egbuo efi wee na-eke ya otu aka ndị asị wee na-eke alụ mmadụ ofu buru isi ya n'aka ka m kwuru eziokwu kwa ife ụwa anyị nọ n'ime ya senapụkwa ife ifụrụ a na-eme ajọ mmadụ bụ ajọ mmadụ ọ na-aba afụ ndị ahụ bụ ọwa gara ife a na-agba ndị ba ndị ifena ma ndị na-ekwunu afụfụ otu ọ dịka nkefa ka njọ nke bụrụ nkefa ka njọ ọ bụrụ nkefa ka njọ abịa na ba ya enwe ndị nwere ajọ obi karịa ndị a na-agwa unu ife onye ọbụla nọ n'ụwa ga na-agba mbọ ka ị ghara ịba n'aka ndị ajọ mmadụ ifuru nke ikpeazụ enwere ndị bụ ajọ mmadụ iche ikiri ife ndị a mere mmadụ nwanne ọ bụ na ikirigo ife onyonyo o nwebe nke nkiri gụrụ m akwa ka nka inweta ka ndị asị wee na-echu anụ mmadụ nke ọzọ were aka na-adọpụta liva ọnya nke ọzọ buru isi ripesin n'isi ndị ọzọ kwụrụchazi ya na ndị na-ebafurucha mmadụ taatị eniri ịchọpụta ebe dị ife bekara ife bụ kọmuniti na-ata anụ mmadụ na ife afọ bikos ka ndị mmadụ si wee juo ebe a odoga ya na ndị abụ ndị na-ata anụ mmadụ kedu obodo dị ife afọ nsị fa na-asụ asụ mụ na gị na-asụ mana enwere ka asụsụ fa si wee dịcha ọ dịrị otu a nke mụ na gị dị ọ ị ga-esie ntị ike iwe na-aghọta ife fa na-ekwu kedu ebe dị ife a ịma mmadụ onye ndị atago were ụbọchị chukwu wee kpọọ ọfọ ka ofu onye n'ime fa wee je mee ife onyonyo ebe ife onyonyo a wee pụta inweta ebe ndị a na-aba anụ mmadụ inweta ebe kemgbe mmadụ zitere m ife onyonyo ekiricha m enwetabeghị m onwe m kedu ife ọ bụ ịma na abịa na-eti mkpu ndị a na-egbu ọwa dịka nkeba ka njọ a na-eti ndị mkpu ndị gboko dịka nkeba ka nwanne ajọ mmadụ akwa ifụrụ ndị ajọ mmadụ bụ ndị ajọ mmadụ fa na ebe niile enwe ebe iche onye gboko gburu mmadụ ya na onye na-asụ asụ na gị na-asụ gburu mmadụ kedu ife dị iche kedu ife dị iche nwanne eziokwu ọ na-agụ akwa mana ka ekwado ife a ga-eme na ọtụtụ sabazi ozi maka na enyi dị ịchọpụta obodo dị ife a marụ ndị mere ife a ka ife ọ mebụrụ n'obodo ndị a na-anụ mmadụ ka ji wee mere ebe obibi ife onyonyo ị na-afụ bụ ife onyonyo Ebonyi Sun kaptọcha na the video post na peji ya dịka ka o si wee kwuru na fada asụchara asụ dị ka asụ Ebonyi mana na ọ ghọtachakwara ebe ka asụ nwere ka dị asụsụ wee dị so ọ bụ na ifubedi vidio gbaa mbọ zite ozi ka nye gị vidio ka enene ma ya ghọta asụ dị ife a na ndị be onye ọbụla uche onye ọbụla dị ya ka emechaa